ụmụnne m. Olee otu mmadụ rụ ndụ ga-esi nọrọ ya asị ihe ọma arụ ya mma na ole sa nwere aka na shi were aka busu jide busu n'aka nwee gị na shi tezue n'ahụ obi agbawala ya ebele onye ọbụla ebele ọbara n'anya ụnọ so nebo anyị nebo m ya na di ebi tupu ha akwata ebele nọ ha chi ụmụ atọ ha mụrụ ụmụ atọ kpọrọ ụmụ atọ na isi onwe ha na nwata nwa okorobịa kwakpute ụlọ sara asa 4 bedrooms bungalow. Ọ ya ka nwoke nọ chi ụmụ atọ bịa kemgbe o kwekwata nwunye ya mụọ na abụọ ya wee ise mana tupu ya lụọ nwunye ka ya na nwanne ya nwoke younger brother go toru direct ka ọ ṅụfọrọ ara nne ya na ya bi ihe ọ na-erekwe n'ụwụ motor parts under one very big plaza. This man may occupy 3 shops. O mega ọfụma ọ na-ere motor parts na-arụkwa arụ nwoke na-arụ Mercedes ọ na-arụ other cars just ihe ọwụ professional company na-akpọcha esef ya be fixere ha dia cars lụghachita ụmụnne m lewedele na ihe na-eme nwata nwoke nọ na nwunye ya nọ ha ekonwene ụta normal di na nwunye na-eko isi na-agharịta ọnụ enwe ihe segara ha enwe onye mmanụ ha esewele konwe nwunye ya lụrụ mmiri wụrụ na tiles ya kwa di aka ọkwa na demand gara ịkpa ya ihe nwoke anụkwa akọ nwunye ihe ọkwa na di aka kwa di aka gbanyere ya ọgụ demand sa aga ana ma akọbekwa m gị mbụ yeshi ga-eme m ka ọ ịkwa nwụta dị ịmanụ di na nwunye ya ị ga-egbu m taa ya kwagara di nye oge hore na akwa mgbe a na-emere mmiri nụ ntara amechara nwoke mmadụ gị nọ n'ala kpe ya buru isi ka ọ na-ata eze mgbe nụ ntara nwoke nụ ntara dara isi nụ ntara ọ kụrụ na tais ọ dịghị too serious mana mgbe nwanne nwoke shi n'oche malite n'ihi na ọ nọ nga mgbe ihe niile mere otu ihe ọnụkwu ha ọka ya shi n'oche malite mgbe ọ bịara hụ na ada ya darakwa isi na tais nwunye tie Jizọs tie bịakwazie this man ebido fake wezie bido menwe ụkwụ tekọm otu na-eshi afọ ewu mma ihe bido gbawa ụkwụ tekọm ọ gbawala ọgwụ ọnọ gba ke nwoke ebilite kama ọ ga-ejide nwanne ya si gịnị na-eme jụọ nwunye nwanne nwoke so what have you done nwe ihe dịka tension the man pewara anya n'ala ihe ọzọ nwunye ya gwaga nwanne ya nwoke ọ bụrụ na nwụrụ ya nwa after all kemgbe o tele ha chọwara out of the way na ọwụ ihe ọwụ opportunity ke nwoke ajụọ ya opportunity iji eme gịnị opportunity gịnị ka ị na-akọ na enwe ihe mere nwanne ya ahụ oche ga-eme dumana sa ebe ị nọ hia na ị nọ nga ikwu okwu ihe niile na-eme ezi gịnị ka m ga-ekwu ha bido gbawa nwa ha shisha ha echesi nwoke anwụọ na mgbe ọgbarakwa tekọm nọrọ nwayọ ha eledo homoto mmadụ na-ewere ntị ya toro n'obi mmadụ mara na obi ọkakakwakpukpu ha ekwu ego ụmụ okwu dị aṅa this man ghọta na enwere ihe gagakpọ mgba ka nwanne nwoke ji so ka ele ha ga-eme n'ugbo the man ekokolite jụwasị ele ebe ya nọ mewezie ka nwere ọdị mad ele ebe ya nọ ha elekọrịta onwe ha anya na ọwụma wee ha ebe ọ nọ ya si na ya ghọtaga ke nwaanyị so another opportunity nwanne nwoke ya nọgị brother this man jụwa ele ke gị na opportunity n'ala gịnị ka what is it with you ya na-enye ya sign ha abụọ kwa this man na-ele mgbe emegidere ewere doro oche ha jụasị nwanne nwoke ajụasị dị matala ebe ị n'ogbo ya sị na ya matacha ebe ya nọ n'ile onye kwana onye mewezie ka ihe isi ọkụrụ n'ala ọgbaṅana ụmụnne m ya ka ihe megidere that day ha efile na onwe ihe ucheteziri nwoke na ntara ga-asa ahụ ọwakwa ahụ ọwụcha si nwunye na mgbe ya dara n'ala enwe ofu mkpụrụ ihe cheta ya hụta onwe na another word ha ebikoro n'obi ọma enwe ihe sege no problem ihe asịgị that day ekwu ga ya ka nwata nwoke nọ nọgide sị mba na emere nwa ya nwoke ka atọ
na-ebihave ka younger brother nọ mgbe ha na-eto eto efile na ọwọbara nne na nna ya na ihe mege n'ekiti ha mmadụ abụọ tinyere kemgbe eji lụbata this lady ha eseta okwu a ha sere mbụ enwebezi ya na nwanne nwoke taa na-eme ụfọdụ ụmụ nwaanyị na ọgwa na nwunye ya gbaliteghị elu na ọ gịnị ewu this rapport nọ n'ekiti ya na nwanne nwoke ọ ya ka nwoke na emeghe bụrola after some time ya chịrị ụmụ ya ise wee na moto ka ya gazie ice cream ụmụnne m ya chịrị ụmụ ya gawa n'ụlọ ọgwụ UPTH Port Harcourt gị mee DNA test sị ka ya bido dia na ihe ya hụrụ mgbe ya kọrọ isi n'ala nọ ihe ntị ya nụrụ na ya achọghị ịta ya eze ụmụnne m ọ galara ọnọ DNA test ma ụmụaka niile a kpakarara tim naanị ka ewoke ya nwoke dị ọkpara the rest 4 onwe ya mụrụ ọ chịrị result lo mee nwanne nwunye invite dị ọkpara nne ya bịa n'ụlọ ya mee ada nneke ya invite ya bịa ya sị na aga n'ụlọ mmanya nwoke na ọnụ na ihe ga-emebi na aga n'ụlọ kpọọ ndị obodo kwuo ihe na ọ ga-ewute ya nwoke achịchala result kwụsha result si lekwe na ụmụ ya rise na lekwe eshi ya dara n'ala eshi nwunye ya kwara ya ka dakwa ishi n'ala gbanwe kpatakam ka ya jite ije ya lesson ya ma na ihe emebegawo door of secret ha efilie na ya nwụọ na onye kwuru ihe na ya abụọ ya hụrụ ihe gaga n'ekiti ihe ha kwuru odo onye anya na ya chịrịla ụmụ ya gaa ụlọ ọgwụ ka ya mara onye mụrụ nọ ke ha anọ abụọ nọ nga anọghị eko isi anọghị agha ọnụ enwe ihe na-esere ha na-adị nnọọ n'obi ọma na arapọ na ya hụbeghị ụdịrị ihe kemgbe ya sọchesịala ka a chọtara nwanne nwoke ule nwunye ya sịlekwana gwa nha oru ma gagakwa n'ebe kọkacha ịkwụ ụgwọ ụlọ ọzọ just like that ya ma na enweghị ya nwebeghị emeghe ha accuse na ha jụọ ya onye nwe ụmụ anọ ndị kelere na otu kedu ọkpara nwoke na anọ nọ na onye enwe ụmụnna m ọ ka bụ ashala nwaanyị sọ mmiri soga n'otu ite ele ha sị eleghị ime niri ba mmiri soga n'otu ite na ọ mụrụ kedu ọkpara nwanne nwoke mụ anọ yo kwụrọ woo gịnị ụmụnne m ụna na-ahụta ụwa na-arụ ọ gịnị wu ihe na-eme na mmadụ amaghị nwanne gị taa gị bụọ nwanne gị n'obi isend gị bụ pịashie mkpụrụ anya ịchọghị ịma nwanne keṅụ otu nne ṅụ laworo ji bekee kpọrọ ṅụ tinye na biznes ọ na-eme na-akwụ m ụgwọ ọnwa inwekwa some businesses n'ime shops ndị ụfọdụ nwoke nọ wee lepụrụ gị anya ịnụ n'okpuru nwanne gị ịrọ n'ụlọ gịnị abụọ ọdụzi ka ọ na-abụọ mege combine ọ na-abụọ partner mazikwe ha oke ya gbara oke rute na nwunye nwanne ya ga mụọra ya ụmụ anọ chai Chineke this man ebeta ya sị ha ngwanụ nsogbu anọ gụọ younger brother na ebe ọhịa o mere na mma ha hapụrụ ha ngwa mpa ha lụrụ nwaanyị ọzọ ka ada ha lụọ di ole ka eme ya ihe nwunye ya kwụrụ ụgwọ isi lọlụbata ka ọ nọ under his nose tọọ ya ime ya mụrụ ụmụ anọ na-enweghị much nsogbu adịghị na ọ chịrị ụmụ anọ ya na mgbe a lara village ka amaghị okwu ọnụ ụmụnne m achatala moto ya sị na ya chọọ ka ndị mmadụ gbakọ na pipụ gbakọ nga ya nọ mana enweghị mmiri sizo ma ala ama ọ chịrịla m ụmụ ya anọ tire nwanne ya nwoke ka ahụ wụrụ ọghọ tiri shop bịa ọsị ahụ ya chọdị ije anya ahụ ya mana ya nụkọtakwala shop ya ihe ya na nwoke na ozugbo ugbo otu mkpụrụ nwa nwoke dị ọkpara ya the rest 4 achịla moto etile ha meeting ha December nwoke agalaga eme eke ntịrị na police station nke ka ha hapụ ije abalị ọhụ ya ka ya gaji gbawara ya egbe umekele ntịrị steeti everything December ugbo ha alawa ikpe conclude otu ochi anara ihe ọkwụrụ n'isi nwunye ya a na-akụ ya na village na nwanne ya nwoke otu mkpụrụ nwanne nwoke ọ mara nara nwunye tọrọ ya ụmụ ya ime ọkwa na nwoke atọwụlige nwaanyị ime ozugbo nwanne nwoke mụrụ kembụ the rest onye ruo n'ịnọrọ ka ya hụ na hapụ ọnọrọ na ka ti mmadụ otu eshi ma agha ha ọnụ eko isi mmadụ gasị lekwe ka asịrị ma asị ha lekwe ka asịrị otu onye ga-ata nwanne ya n'obi taa ya n'ike shi data asụnshi ụzọ atọ lebekere taa ihere emegbu na chai ụfọdụ ụmụ nwaanyị shiri ike ụfọdụ ụmụ nwaanyị na-eme ihe asakụla akụ gị mara na gị na onye tozurula ibiri onwe ya nọ ijide ego chọtara ya ụlọ biri onwe ya ha fụga ndị nwunye ṅụ ọ dị ṅụ ya ụfọdụ ụmụ nwaanyị ladị ha kpụrụ nwanne ha nwa agbọghọbịa dị nwaanyị n'ụlọ
nwoke agakwa emarịzi ahụ gị obi. Mgbe ụfọdụ gachi iyi boxers apụta, ọ gaghị eyi apụta, ya gwada ihe neka hit mara ya ma mebi o nwere ọ chọrọ ifili free mgbe ọ gaghị because gịnị adọt agba obikwu na awụ nwunye nọ n'ụlọ ya. Mgbe ụfọdụ ya wụrụ ke nwoke nwanne nwunye ọ relative ke nwoke, nwaanyị chọrọ iyizi sọsọ pantị garịa n'ime ụlọ briz ban, ọ gaghị eyi ya kwe ịkọ jin na bọm shọt n'ukwu mgbe niile. Ị mara na onye tozurula ibi naanị ya gị na-ebi, nyere ya aka chọtara ya ụlọ ka o biri, chọtara ya ụlọ ka o biri. Olesi ụlọ ahụ kọmpandụ sara asa, kọmpandụ sagodo, ekwensu ụmụ anya ọ nekwa ehi ụra, ote Chineke na-ehi ekwensu anụkwa ehi.